N'ezie, ekwube ụlọ akwụkwọ mahadum kachasị mma na Nigeria niile gba gburugburu Esut ya bụ Enugu State University of Science and Technology so na ndị nke mbụ n'ụzọ pụrụ iche maka otu ụlọ akwụkwọ a ji bụrụ ịgba. Ịbata n'ụlọ akwụkwọ a, ọ sara mbara nke ukwuu, ọ makwara mma nke ukwuu. Ya mere na mkpụrụ ụbọchị 21 n'ọnwa nke 3 afọ 2015 ka ụlọ akwụkwọ agbakọtara ọnụ n'ogbe ụlọ akwụkwọ a nke dị n'Enugu wee mee emume eji asị ụmụaka gụchagoro akwụkwọ n'afọ 2015 ha gaa nke ọma n'ụzọ pụrụ iche wee wekwara asambodo yefa. N'ụbọchị a m na-ekwu maka ya, ihe ọma dị iche iche mere maka na mahadum a họpụtara ụmụ Igbo kara aka nakwa ụmụ Naịjirịa kara aka wee tube ha ugo n'ụzọ pụrụ iche. Ofu onye gbara ọkpụrụkpụ a họpụtara n'ụbọchị a wee nye oyiye pụrụ iche ma tubekwa ya ugo n'ụzọ pụrụ iche bụ nwafọ Igbo onye ọkaiwu n'ụzọ pụrụ iche. Ana m ekwu maka onye nze Chief Sir David Ogbodo. Etubere ya ugo n'ụzọ pụrụ iche wee ya ugo ọkammụta nke a kpọrọ doctorate degree. N'ụbọchị a tupu mmemme a na-ebidori kpọmkwem ka ofu agadaga nwoke ndị Igbo ji eje mba n'ala Igbo nakwa na Nigeria gbaa gburugburu, onye ọkaiwu pụrụ iche bụkwa akajiọfọ nke Esut ya bụ akajiọfọ nke Enugu State University of Science and Technology. O buniri ọfọ dịka o si eme ya kwamgbe wee buru ọfọ a wee duziri ụmụ akwụkwọ nakwa ndị nkuzi na ndị ọha bịara ije nakwa ndị a chọrọ itinye ugo n'ụzọ pụrụ iche wee duru ha banye n'ama ogbe ebe a na-eme mmemme a kpọmkwem. Onye m na-ekwu maka ya bụ onye ọkaiwu pụrụ iche Kingsley Wabezede. Kingsley Wabezede bụ onye ama ama, bụkwa onye ma ihe nke ukwuu. Ọ bụkwa onye nkuzi pụrụ iche, ọ bụkwa onye ọkaiwu. Kingsley Wabezede bụ akajiọfọ nke Enugu State University of Science and Technology. N'ezie, kemgbe o bidoro jibe ọfọ na mahadum a, ihe ọma dị iche na-emekwa na mahadum a. O bidoro iji ọfọ a n'ụzọ pụrụ iche nakwa n'ụzọ ngala. Dịka m si kwuo na mbụ, tupu mmemme ụbọchị a, ndị mahadum nke Enugu State University of Science and Technology mere emume n'ihe ndị gụchagoro akwụkwọ n'afọ 2015 asambodo fam. O duru ndị a wee pụta n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka onye ọkaiwu Kingsley Wabezede ji bụrụ ọfọ nke Enugu State University of Science and Technology bụrụ ọfọ a wee duru imirikiti ndị nkuzi na ụmụ akwụkwọ nakwa ndị a chọrọ itinye ugo n'ụzọ pụrụ iche n'ụbọchị a wee bata na ogbe ebe a na-eme mmemme a. Ka anyị kirenụ ka akajiọfọ nke Esut ji bụrụ ọfọ wee dukwara ndị a bata n'ahịrị. Lekwanụ ka nke a si mee. As you know, we have people who have also come to show solidarity with the people we are giving awards today. In the entourage of Chief Ogbodo, we have His Excellency Senator Professor Jibril Aminu, former Minister of Education. We have Mr. Ogbonna Onogo, former Inspector General of Police. We have Lady Rosie Ogbodo. We also have Mr. Chukwuemeka Ogbodo, Chief Mrs. Janet Ugene, Mr. Felix Onanayon, Igwe Samson Naman, Mr. Ikechu Ogbodo, Professor of NDIC, Alhaji Umaru Ibrahim. Let me recognize the presence of the Provost of the Federal College of Agriculture, Isiago, Professor J. Mbada.
the University Orator, Barrister Obumneme Okafor. Ceremonial Professor C.A.C. Okonkwo. The Esut chaplain is also here, Reverend Father Peter. May I also recognize ozigbo akajọfọ ya bụ onye ọkammụta pụrụ iche ana m ekwu maka Kingsley Wabeze Ede duoro ndị mmadụ wee bukwara ọfọ wee duru ndị mmadụ ndị nkuzi ndị ikwu n'ibe ụmụ akwụkwọ wee batasịa n'ogbe ebe na mmemme a ka ndị mmadụ na-eche ka mmemme wee bido. Onye ọkaiwu a ya bụ Kingsley Wabeze Ede o boro ọfọ wee bulie elu wee bukwara ya wee debe n'obe kwụsịrị ede ka mmemme wee bidozie kpọmkwam. Ka o mesịrị nke a ozigbo ka mmemme bidokwara n'ụzọ pụrụ iche. Bidokwara mmemme a site n'ikpe ekpere. Ngwa lekwanụ ka esi kpee ekpere na mmemme a. Bless this institution. Bless all those who have heard to see that knowledge spread throughout the world. Bless the events of today. Make the children who will be graduating be happy and become good citizens of this great country. Teach them how to serve with humility. Help them to know you and profess knowledge in your name. The Almighty God be with us as we deliberate, share, and love one another in this great country. We make this prayer through Christ our Lord. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Ozigbo ekpesịrị ekpere ka onye na-anọchite aka na-achị obodo Enugu bataziri ka mmemme wee bidozie n'ụzọ pụrụ iche. Ozigbo bataziri agụkwara ukwe ejimmara Nigeria. Lekwanụ ka nke a si mee. We welcome the Deputy Governor to this function. Thank you. Thank you. Thank you very much. You're welcome, sir. Ozigbo abụsịrị abụ ejimmara Nigeria ka ndị ukwe nke Esut ya bụ mahadum nke Enugu State University of Science and Technology kwuliziri ozigbo wee were ukwe ejimmara ha wee nabata imirikiti ndị bịara mmemme a. Lekwanụ ka nke a si mee.
Ka nke a gasịrị n'ụzọ pụrụ iche, mmemme bidoziri n'uju ya. Onye na-elekọta mahadum a ya bụ onyeisi mmemme a kụniziri wee mepụzie mmemme n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka o si kwuo okwu wee mepe mmemme a ka mmemme wee bidozie n'ụzọ pụrụ iche. Graduates, distinguished ladies and gentlemen, by authority vested in me by the statutes and regulations of Enugu State University, Science and Technology, I hereby declare this gathering constituted as the 16th Convocation ceremony of Enugu State University of Science and Technology for the purpose of conferring degrees and other prizes. I have the honor to call upon you to address the convocation. I'm Esut to Enugu State University of Science and Technology, His Excellency Dr. Sullivan I.G. CON, ably represented by the Deputy Governor. Shift now. Honorable members of Enugu State House of Assembly, permit me to thank those that have made valuable contributions. I would like therefore to thank the Governor of Enugu State and Esut to the University. We are not interferences and decisions in this university. Enable council and management to focus seriously on the core mandate of the university. May God continue to this. I also thank our Honorable Chancellor of I'm happy to inform this gathering that the building project in Amadi Sambo Bookshop, which is promised has not been completed and the construction is